Greetings, Biafrans, greetings, lovers of freedom, greetings, every one of you. Please, the video you are about to watch now, this is Ebube again in Anambra State. They have already done with Imo State. They have slaughtered enough in Imo State. Now, it is Anambra State. You know, last time I made a video and I said that the ongoing protests in Imo State should be enjoined by the Anambra and Ebonyi, Delta, and Abia, Enugu. But most of Anambra people ignore the message. Now, when you watch this video, you will understand the reason why we told you people that Ebube is not an Igbo vigilante. Ebube is just a branch of a Fulani Miyetti. Ebube is just a branch of Fulani bandit, orchestrated with the Igbo name, with the motive to be answering the Igbo name, and they will be using it to be slaughtering our people. And the ignorance of our people have made it very difficult for them to think deep. Who are these Ebube? Who are they working for? What are the activities of this Ebube? Who are they? Where are they from? Since the formation of Ebube, they have not arrested any Fulani bandit. They have not arrested any criminal. The only people you see them going after is the innocent Igbo youth, and also the security that is protecting the Biafra land, ESN. Meanwhile, everybody knows that ESN is not a criminal group. Everybody knows that ESN is not a terrorist group. ESN was a vigilante formed by the leader of indigenous people of Biafra, the Onunekuru Igbo Ikukuana Afanya, in the person of Mazen Nnamdi Kanu, to protect the lives and properties of Ndi Igbo, most especially in Biafra land. Now, can any of you point out one thing that Ebube have done good in Biafra land, except by reducing the numbers of the Igbo youth? Now, this is happening in Anambra State. The video you're about to watch is happening in Anambra State. And I want you to pay close attention. Listen to the video, watch attentively, and tell me, send this video to Soludo. Let him know that if what the Ebube in Anambra State is about to start, it will make his state ungovernable for him. Because this killing of Igbo youth must have to stop. The killing of Igbo youth have to stop with immediate alacrity. Let me tell you people, the time for uprising is now. Anambra State, do not allow what happened in Imo State to repeat. I said, do not allow what happened in Imo State to repeat itself, because Anambra cannot carry the blood of their own. They have come to slaughter you. Watch the activities of Ebube. I will drop it here, but watch their activities. Mind you, Ebube is a bandit, terrorist group formed with the Igbo name to deceive you so that you will think this one is our own. No, it's not our own. They are working for Fulanis. They are working for Boko Haram. They are for Islamization of Nigeria. You must rise up against Ebube now, or you perish. Thank you and remember blessed. This is MAP Eziokwu Bondo 1 in Biafra land. I know the move. It's not like we're Godwin Onyebuchi. Adoke. Onye na afwe ba nwa. Kedu iwe na alụ? Anmaru mechanic nnukwu moto 911. N'ebe ka ị na-alụ ya? Ana m alụ ya na Nnibo. Na Nnibo. So ka enu tekwe dịga bana ka ị na-ebele akwa na ahụ. Ihe na-ebele akwa bụ ndị vigilante soludo jam ebe a wutisi ana. Jam ọmụ sị m ka nwepụta ihe nji na akpa nwere ihe nji asa achịcha m nwere ihe asa achịfụta. O nwere ihe bụ na akpa m ịnanya na-agbajigo ya m ụkwụ agbado m ebe ahụ fụọ. Gbado m onwezo ihe elu m aka ndị ọzọ kwuruzie no help to me. Otu nọ nwere m. Kedu akpa ibu kedu afọ na akpa gị? O nwere ihe afọ na akpa m na ihe afọ na akpa m bụ ajụ na akwa ọlụ eji atụ timba. Anyị be ya kpọrọ anyị sị anyị bịa na na-atụ timba ebe a na anyị elobịa na 911. Mana onwe ihe mee ya na m edozikwu deten. Nya ka m bịara ebe a gbajie m ụkwụ gbado m ebe ahụ fụọ.
Nga ira akwụ ọtọ kịta. Mara akwụ ọtọ. Ha gbajigo ọgba. Ndị AVG soludo. Okay. Ji nwayọ. Ndị agbajigo onye akwụkwọ. Ya gị makwanịgodo onye iwu. Na-ekwusi okwu ike. Onye mechi Emmanuel. Onye mechi Emmanuel, kedu ibe ị na-alụ? Painting. Onye ebe ka ewu? Ebonyi steeti. Kedu ibe mee enu ka ihe mee ebe a na-ahụ? Ihe mee ebe kịta na-abụ na anyị na-eje mmanwụ ọma n'ọrụ a na-akpọ nwafe onye Enugu ukwu. Ọsọ nwafe ka anyị na-eje n'ọrụ n'Enugu ukwu. So ọkpa anyị sika bịa mere obere ibe anyị eruo ebe n'izite ndị AVG security soludo. Gbafee the first ya na gbafee second one, the third one, the last one akụ anyị. Chiri anyị isi ebe ndị anyị na anyị na-adọjụ ma na-achụ anyị. Chibata anyị ime ebe keju anyị ụkwụ. Chọọ anyị fesi. We mechasi sacha anyị niile nwere afọ obe nwa sọsụ afọ dị iwe were apa anyị wee pụọ n'ụkwụ m. N'ụkwụ. Sọwa beghị ya n'ụkwụ. N'ebe nwa mmemme n'ụkwụ m. Kedu ọkada nọ n'ime ya? Machine a. Ị nọ n'ime ya. Okay. Wasacha akpa nwere afọ na akpa unu. And now, gị nwa na onwe gị na-akwụmụzi ọtọ. Adị m akwụ ọtọ ebe nọ. Okay. Ngwado nsogbu adịrị a. Ọ bụrụ na ha bịara igbu anyị egbu ma ọ ya na-eme n'Imo steeti na Chimi na Anambra steeti anyị ga-ama. Ọ bụrụ na ha bịara igbu anyị egbu at least onye AVG sachi anụ mmadụ ọ sacha nwụ na onwere ọ fụrụ ya rapụ ya ka a kụjiri onye ahụ ụkwụ ihe a kwesịrị ime bụ ha ga-ebu ụmụazị na-agba gaba ụlọ ọgwụ fụrụ onwere ihe ha melụ rapụ ebe ahụ.